Igbo dị Sam ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. N'otu obodo ụmụ anụmanụ nke jupụtara n'osisi aja ka otu ezinụlọ ezi ọhịa bi n'ime ya. Nne ha mụtara ha atọ ma gụọ ha Kamalụ, Kalụ na Kalụ nta. Nne ha malitere inye ha ọzụzụ n'ụzọ dị ọgọ nke mere ka oge ịbụ nwata ha jupụta n'ọchị na oriri. Ma oge ọnwa 18 gafechara, ụmụnne atọ ndị a wee topụta nke ọma ma tozuo oke iche aka mgba ndị ga-ama ha aka n'ụwa. Kamalụ, onye nke obi ike ya na-adịghị ada ada dịka nkume, wee jiri ahịhịa ndị toro ezigbo ogologo rụnye ụlọ nke ya, bụ ụlọ nke na-agba egwu ọma oge ọbụla ikuku na-efe. Kalụ, onye nke nwere ụbụrụ na-aghọ nkọ dịka ikuku, wee jiri osisi aja rụnye ụlọ nke ya. Ma Kalụ nta, n'agbanyeghị na ọ bụ ya kacha dị nta n'etiti ụmụnne ya, bụ nne onye amamihe ya dị omimi dịka osimiri ma na-ekupụ oge niile. O wee jiri ụra apịta uhie kpụọ ụlọ obibi nke ya. Ma oge na-eteghị aka, agụrụ obi ha ikpori mgbe n'ụlọ obibi nke onwe ha wee zute ihe ịma aka kpụ ọkụ n'ọnụ site n'aka otu nkịta ọhịa. Nkịta ọhịa nwere anya nke na-egbuke dịka abalị na-enweghị ọnwa na-egbukepụ na ya, ma nwee ọchị nke na-eme ka obi jụọ oyi. Ọ nọrọ na-akpagharị obodo ụmụ anụmanụ ahụ ma chewe obi ya n'ebe ezi ọhịa atọ ndị a dị. Ụlọ obibi Kamalụ, nke bụ ụlọ mara mma ma na-agba egwu ọma oge ọbụla ikuku na-efe, bụ ya ka nkịta ọhịa ahụ bụ ụzọ wee wụchaa na ya. "Bịa ezi ọhịa, mepere m ụzọ ka m bata," ka nkịta ọhịa ahụ gwara Kamalụ n'ikwe emo. Kamalụ wee zaghachi n'olu nke na-enweghị egwu ọbụla, "Agaghị m ekwe ka ị bata." N'iwe nke dị ukwuu dịka oke ifufe, nkịta ọhịa ahụ wee gwa ya, "Ọ dị mma, aga m eji ike nupụ ụlọ gị ma bata." Ozugbo ahụ, ụlọ ahịhịa Kamalụ wee kụọ afọ n'ala nke mere ka ọ gbalaga gawa na be Kalụ. Kalụ na Kamalụ wee tikọta aka ọnụ mee ka ụlọ osisi aja ahụ sie ike nke ọma. Mana mkpebi siri ike nke nkịta ọhịa ahụ dị nnọọ ike ka anyanwụ ehihie. Ọ wụchara n'ụlọ Kalụ. "Ụmụ ezi ọhịa, ụmụ ezi ọhịa, mepere m ụzọ ka m bata," ọ gwara ha na nleli anya. Ụmụnne abụọ ndị a ekweghị. Nkịta ọhịa ahụ wee chịa ọchị n'ụzọ dị ike. "Ọ dị mma, aga m efepụ ma nupụ ụlọ unu." Nke a ka o kwuru, jiri ike wee kwatuo ụlọ ahụ, nke mere ka Kamalụ na Kalụ gbaga n'ụlọ Kalụ nta. Ma n'otu ntabi anya, nkịta ọhịa ahụ wụchara n'ụlọ Kalụ nta. "Ụmụ ezi ọhịa ndị a, mepere nụ m ụzọ ka m bata," ka o kwuru n'olu ike na nke nkọcha. Ma ụmụnne atọ ndị ahụ ekweghị. "Ọ dị mma, aga m efepụ, nupụ ma kwatuo ụlọ a," oyi jere ha. Nkịta ọhịa ahụ wee gbalịa ike ya ka ọ kwatuo ụlọ ahụ, ma o kweghị nkwatu n'ihi na arụnyesịrị ya ike. Nkịta ọhịa ahụ wee gbalịa isite n'elu gbamgbam ụlọ rịbata, ma ụmụnne atọ ahụ wee tikọta aka ọnụ gbunye ọtụtụ ahịhịa ọkụ nke mere ka anwụrụ dị ike kụba nkịta ọhịa ahụ n'anya. O wee site n'elu gbamgbam ụlọ ahụ daa n'ala, sụjuo ụkwụ ma gbalaga. Nke ahụ bụ oge ikpeazụ ọ chọrọ ha bịa n'ụlọ ahụ. Ndị okenye na-ekwu sị, ịdị n'otu na-eme ka ụlọ guzosie ike, ma enweghị otu obi na-eme ka ọdịda ya daa ụda. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ, ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.